Otito dịrị Jesu. Tata bụ ụka nke 28 n'oge na-adanyeghị n'emume ọbụla afọ nke mbụ afọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ niile na ndị niile ga-esi n'akụkụ ụwa dị iche iche esonyela anyị n'aja maasị nke ụbọchị tata. N'aja maasị tata anyị na-ehunye ya iji nye Chineke ekene ma na-ayọkwa ngọzi Chineke n'isi Sọmadị na Oje, Ezinne Akụnobi na Chinua Ụkwụanị bụ ndị na-echeta ụbọchị nne ji wee mụọ fa. Ọ bụ Tony na Ịma Ikebụdụ yọ ka anyị cheta ha n'aja maasị a. Anyị na-ehunyekwazi aja maasị dị asọ tata iji nye Chineke ekene na ịyọkwa ngọzi ya n'isi ya gazie Ụkwụanị bụ onye ezinụlọ ya na-ekubata mbọchị nke izizi n'ụka nke Chineke n'ụbọchị taa. Ọ bụ Anayọ na Chinua Ụkwụanị yọrọ ka anyị cheta ya n'aja maasị a. Anyị na-ehunyekwazi aja maasị dị asọ tata iji nye Chineke ekene ma yọkwa ngọzi ya n'isi Kenechukwu Ufọndụ na Ifeọma Ọkọlue bụ ndị na-echeta mbọchị nne ji wee mụọ ha. Ọ bụ Nneka Ufọndụ yọrọ ka anyị cheta ha n'aja maasị a. Ọ bụkwazi maasị ịyọ ngọzi Chineke na odudu ya n'isi ezinụlọ ndị otu ha niile bụ ndị ICWO. Ọ kacha otu a na-eme ncheta Our Lady of the Rosary. Ha jikwazi aja maasị ayọ ka Our Lady welu ike o ji anata nwa ya ihe dị mkpa wee chekwaa ezinụlọ ha na ndị otu ha niile, ndị ezinụlọ parish anyị. N'otu aka ahụ anyị na-ehunyekwazi aja maasị dị asọ tata iji nye Chineke ekene ma yọkwa ngọzi ya n'isi Tochi Okoro bụ onye a na-echeta mbọsị nne ji wee mụọ ya. Ọ bụ Greg na Skola Ọgụ Amaka na ayọ ka anyị cheta ha n'aja maasị a. Ọ bụkwazi maasị ịyọ ngọzi Chineke na ihe pụrụ iche nke ezinụlọ ha bụ n'obi. Ọ bụ Fidel na Ihunne Osuji yọ ka anyị cheta ha n'aja maasị a. Ọ bụkwazi maasị inye Chineke ekene na ịyọ ngọzi Chineke na nchedo ya n'isi ezinụlọ ndị Bakụ Nwafọ niile, ndị nọ n'ụzọ na ndị nọ n'ụlọ. Ọ bụ David na Mori na Akụ Nwafọ yọ ka anyị cheta ha n'aja maasị a. Ọ bụkwazi maasị inye Chineke ekene na ịyọ ngọzi Chineke n'isi Chinua Ụkwụanị bụ onye na-echeta ụbọchị nne ji wee mụọ ya. Ọ bụ Ebere Ezeokoye yọrọ ka anyị cheta ya n'aja maasị a. N'aka nke ọzọ anyị na-ehunye aja maasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Caroline Ezeọba, Catherine Chukwudozie na Gabriel Ezeọba bụ ndị nwụrụ anwụ. Ọ bụ Elo na Obi Mbanefo na ezinụlọ ha yọrọ ka anyị cheta ha n'aja maasị a. Ọ bụkwazi maasị anyị ji ayọ maka ezumike mkpụrụ obi Philip Ezeani bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Chika Ezeani yọrọ ka anyị cheta ya n'aja maasị a. Ọ bụkwazi maasị anyị ji ayọ maka ezumike mkpụrụ obi Monsignor Nathaniel Obiagba bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Reginald na Ifeyi nwa Eze yọrọ ka anyị cheta ya n'aja maasị a. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ anyị na-echeta n'aja maasị taa na mkpụrụ obi ndị niile kwenụ gara aga ka ha zuru ike na ndokwa. Amen. Biko anyị nwere ezinụlọ ga-ekupụta nwa ọfụ. Anyị na-ayọ ka ha kwupụtazie n'ihu alta ebe a ga-anabata nwa ọfụ tupu anyị bido aja maasị dị asọ taa. Anyị na-ayọkwazị ndị dị otu a ka ha na-apụta ka ha na-observe social distancing. Nwa ọfụ ya gazie Ụkwụanị ya na ezinụlọ ya, Anayọ na Chinua Ụkwụanị. Onye isi nchụaja anyị na aja maasị dị asọ tata bụ ụkọchukwu Jude Umobi. Ka anyị welu okwukwe na ịhụnanya
sonyere ndị kwaya n'ikwu ukwe nke eji ebido aja masị dị asọta. Biko anyị na-echetakwazịrị ndị nọkọrọ ọnụ ha nwere ike ịrapụ isonye n'ukwe. Onye nwanyị mebere. Kristi mebere. Kristi mebere. Onye nwanyị mebere. Onye nwanyị mebere. Chineke pụrụ ime ihe niile dị ebighị ebi, anyị na-ekele gị maka ezinụlọ a na-ayọ na Chinua Nkwaka Ụkwanị bụ ndị kutere nwa ọfụ nke inyere fa ụbọchị tata. Anyị na-ayọ ka isi n'aka nzukọ gọzie nwatakịrị ekutere, gọzikwazị nne na nna na ikwu na ibe, ka nwatakịrị ma bụrụ nwa ngọzi nke Chineke ga-edu ụbọchị ndị ya niile. Gọzikwazị nne na nna na ikwu na ibe ka e wee nwee ike inweta ha ga-eji zụọ ya nwa bụ nwa ọfụma. Gọzikwazị anyị niile bụ ndị gbakọ ọnụ wee na-agba akaebe n'ụbọchị tata. Mgbe ije anyị nke ụwa ga-agwụchazie, ka anyị niile nwee ike isite n'ekpere na ezi ọrụ nke Maria dị ngọzi lute na aṅụrị nke ndị ebighị ebi site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ụmụnne na Kristi, anyị ezukọkwa ọzọ na mmasị nke ụbọchị tata ife Chineke anyị ofufe na inye ya ekene. Agbapụtagola anyị ndị na ya ka anyị cheta ha n'ụzọ pụrụ iche, ngwanụ ka anyị tinyezie mba anyị ndị ọzọ na mba ndị ezinụlọ anyị, ka anyị na-ayọkwa Chineke ka nsogbu COVID anyị nọ n'ime ya bụrụ nke ga-akwụsị nso nso. Ka anyị kwadozie onwe anyị nke ọma maka nnukwu eme Yukarịstịa site n'ịyọ mgbaghalụ na nchekwaba nke Chineke. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Onye nwe
Chineke Chike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. N'otito dịrị Chineke n'enu kacha enu. N'ụwa udo dịrị mmadụ niile ha na-asọ Chukwu. Onye too gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esekpuoro gị, onye du gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. O zebra ụwa, eze nke eluigwe, Chukwu nna dị ike niile, onye nwe anyị, Jesu Kristi, sọtụ nwa nke Chineke mụrụ. O zebra ụwa, Chukwu, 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 nwa atụrụ nke Chukwu, nwa nke nna, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Onye na-ekpochapụ njọ nke ụwa, nara arịrịọ anyị. Onye nọ n'aka nri Nna, mere anyị ebere. N'ihi na sọ gị dị nsọ, sọ gị bụ dị nwenu, sọ gị o Jesu, sọ gị o Jesu, kacha dị elu, nyere m nsọ n'ebube Chukwu nọ. Ka anyị rịọ arịrịọ. Osebụwa, biko nye anyị amara gị nke ga na-enyere anyị aka na-akwado anyị ka anyị wee na-enwe agụụ ime uche gị mgbe niile, site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, oge na anyị dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Amen. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Ọ bụ n'ugwu nke a ka onye nwe anyị nke igwe ndị agha ga-akpọrọ agbụrụ niile oke oriri nke jupụtara na nri mara abụba na mmanya dị oke ọnụ. N'ugwu nke a, ọ ga-ebibi ihe mkpuchi ahụ kpuchiri agbụrụ niile na ihe mkpuchi ahụ ejiri kpuchie mba niile. Ọ ga-ana ọnwụ n'iyi ruo mgbe ebighị ebi. Onye nwe anyị Chineke ga-ehicha anya mmiri n'ihu ha. Ọ ga-esi n'ụwa niile wepụ mkpụrụ a na-ekwuru ndị nke ya. N'ụbọchị ahụ, a ga-asị, lee Chineke anyị, onye anyị na-ene anya na ọ ga-azọpụta anyị. Ka anyị ṅụrịanụ ọṅụ, bịakwa nwee obi aṅụrị na ọ zọpụtala anyị. N'ihi na aka nke onye nwe anyị ga-anọzi n'elu ugwu a. Okwu nke Osebụwa.
abụ ọma na nziza ihe anyị ga-aza bụ di nwenụ bụ onye nche m, o nweghị ihe ọzọ m ga-achọ. Zanụ ya. Di nwenụ bụ onye nche m, o nweghị ihe ọzọ m ga-achọ. Di nwenụ bụ onye nche m, o nweghị ihe ọzọ m ga-achọ. Onye nwe anyị bụ onye nche m, o nweghị ihe ọbụla ga-akọ m. Ebe ahịhịa ndụ juru eju ka ọ na-enye m ezumike. Ọ na-eduga m n'agịga mmiri ka m zuru ike, bịakwa na-agba m ume ka m kute ume ndụ. O nweghị ihe ọzọ m ga-achọ. Di nwenụ bụ onye nche m, o nweghị ihe ọzọ m ga-achọ. Ọ na-eduzi m n'ụzọ ziri ezi n'ihi aha ya. Ọ bụrụgodu na m na-aga na ndagwurugwu ọchịchịrị, egwu ọbụla agaghị atụ m, n'ihi na iji mkpara na ngụ gị nọrọ m n'akụkụ iji gbaa m ume. O nweghị ihe ọzọ m ga-achọ. Di nwenụ bụ onye nche m, o nweghị ihe ọzọ m ga-achọ. Iji aka gị kwadoro m oriri nke m ga-eri n'ihu ndị iro m. Iji aka gị tee m ude n'isi, iko mmanya m ejula n'ọnụ. O nweghị ihe ọzọ m ga-achọ. Di nwenụ bụ onye nche m, o nweghị ihe ọzọ m ga-achọ. Sọ ịdị mma na obiọma gị ga na-eso m ụbọchị ndụ m niile. Aga m ebi n'ụlọ nke onye nwe anyị nnukwuru nnu afọ na-abịanụ. O nweghị ihe ọzọ m ga-achọ. Di nwenụ bụ onye nche m, o nweghị ihe ọzọ m ga-achọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl degara ndị Filipaị. Amụtala m otu esi adị ndụ mgbe a nọ n'ụkọ na otu esi adị ndụ mgbe a nọ n'ụba. Agafeela m ihe niile ndị a, ha bịakwa doo m anya. N'ihi ya, ebe ọbụla n'oge ọbụla anọ m n'afọ ojuju, ma anọ m na nriju afọ, ma anọ m n'ebumọnụ, ma anọ m n'uju, ma anọ m n'ụkọ. N'ime onye ahụ na-enye m ike, enwere m ike ime ihe ọbụla. Ma unu mere nke ọma n'aka unu nyere m mgbe m nọ na mkpa. Chineke m ga-akwụ unu ụgwọ, bịakwa gboro unu mkpa unu niile n'uju site n'ụdị akụ na ụba ahụ o gosiri anyị na Kraịst Jizọs.
ka otito dịrị Chineke nna nke anyị ebighị ebi. Amen. Ọkụ nke osebụrụ ụwa. Nọnyekwara gị. Ihe ọrụ nke a si n'oziọma nsọ nke Matiu dere. Otito dịrị gị Dịwara anyị. Jesu gwara ndị isi nchụaja na ndị okenye mmadụ okwu n'ilu ọzọ wee sị ha, alaeze eluigwe dị ka otu onye eze nke gbara olili ọlụlụ nwunye maka nwa ya nwoke. O zipụrụ ụmụ odibo ya ka ha gbaa ndị agbara oku maka olili ọlụlụ nwunye, ma ndị agbara oku jụrụ ịbịa. Ọ bịakwa zipụ ụmụ odibo ọzọ sị ha, gwanụ ndị agbara oku, lee, edosichala ihe oriri, egbuola ehi na ewu mara abụba maka olili, ihe dum ezuola, bịawanụ maka olili ọlụlụ nwunye. Ma ndị a gbara oku lefuru onwe ha anya gawara nke ha. Otu jere n'ubi ya, nke ọzọ jere n'ụlọ ahịa ya. Ndị ọzọ nwudere ụmụ odibo eze ahụ, mesie ha ike wee gbuo ha. Ihe a wutere eze nke ukwuu. O wee zipụ ndị agha ya ka ha kwụgbuo ndị ogbu ọchụ ahụ, gbakwa obodo ha ọkụ. Eze bịakwara gwa ụmụ odibo ya sị, akwadochala m olili maka nwa m, ma ndị akpọrọ ka ha rie olili a egosila na ha etozughị oke ili ya. N'ihi ya, gaanụ n'akụkụ okporo ụzọ niile, gbọtanụ onye ọbụla unu hụrụ ka ọ bịa olili ọlụlụ nwunye a. Ụmụ odibo gara n'okporo ụzọ gbakọta ndị niile ha hụrụ, ma ndị ọma ma ndị ọjọọ. Ụlọ olili ahụ jupụtakwara n'ọrụ. Ma mgbe eze batara ịhụ ndị bịara olili, ọ hụrụ otu nwoke n'ebe ahụ na-eyighị uwe ọlụlụ nwunye ahụ. Eze jụrụ ya, enyi m, olee otu i si bata n'ebe a na-eyi uwe ọlụlụ nwunye? Ma nwoke ahụ gbachiri ya nkịtị. Eze gwara ndị na-ejere ya ozi sị, keenụ ya ụkwụ na aka, tụpụ ya na mbara ezi n'ime ọchịchịrị. Ebe ahụ ka a ga-enwe ịkwa akwa na iti ikikili eze, n'ihi na ọ bụ ezie na agbara ọtụtụ mmadụ, ma ọ bụ mmadụ ole ma ole ka a ghọtara. Oziọma nke ose bụ ụwa. Ozi
ka anyị site ọma nke anyị na-enweta mgbaghara nke njọ. Amen. Ụmụnne na Kristi, anyị na-aja Chineke anyị mma oge niile maka na ọ bụ site n'afọ ọma ya na amara ya ka anyị jikọrọ enwe ike ịgbakọ. Anyị wee na-ekele mmadụ niile bụ ndị nwere ike ịpụta tata, na-ekelekwazi ndị nọ n'ụlọ na ndị si ebe dị iche iche esonyere anyị, na-ekele nwatakịrị nke kwupụtara anyị n'ụbọchị ata, ya gazie okwu ana nke ndị mụrụ ya nụ anayọ na Chinua kwupụtara n'ụlọ nsọ Chineke. Anyị na-ayọ ngọzi nke Chineke n'isi nwa ọfụrụ na n'isi ezinụlọ na n'isi anyị niile. Amen. Ihe ọgụ ndị agụrụ anyị tata na-agwa anyị maka olili na ọṅụṅụ. Akwụkwọ nsọ wee were ihe anyị ma ọfụma wee na-ewelite mmụọ anyị elu na obi anyị elu n'ebe Chineke nọ. Ihe ọgụ nke mbụ nke si n'akwụkwọ onye ama Aịzaya gwara anyị na Chineke na-akpọ onye ọbụla olili. Chineke kpọrọ mmadụ niile olili, ọtụtụ mmadụ, onye ọbụla. Ịmara anyị na-ekwe n'ikwo na-asị mmadụ niile so na ndị ahụ agbọrọ olili. Mmadụ niile so na ndị ahụ agbọrọ olili. Oji na ọcha so na ndị ahụ agbọrọ olili. Amen. Ya ụlọ mmadụ niile ka agbara ya nwaba olili, agbara banquet. Ọ dị free, onye ọbụla nwere ike ịbịa. Mana ihe mezinụ na olili agbara anyị na ọ dị n'elu ugwu ka ya nwabụ olili ga-anọ, ka a ga-anọ wee rie ya. Anyị mara ihe dị n'elu ugwu na a ga-arị n'elu ugwu alị. Olili n'ụwa a ga-akwado wee jee ya. Nke bụ na ndị mmadụ ga-achọ ije, iwe ji nwe ya na-akwado wee kwado ọfụma wee na-arị ya nwabụ ugwu nwayọọ nwayọọ wee liluo ya nwabụ ugwu ebe a ga-eri olili ya. Ị ga-achọ ije, ị ga-adị njikere, ị ga-ata afụfụ dị anọ maka iligo n'elu ugwu. Mana anyị ma na ọ bụ mmadụ niile ka ọ ga-anụ ọkụ n'obi ijekwa n'olili ya na-agbọ. Mmadụ niile, ọ bụrụ onye ọbụla. Ekwuru na onye chọọnụ ga-eje. Ọ ya ka oziọma nke Matiu ji esi anyị na enwere ndị agbọrọ olili, nnukwu olili n'ụwa, mana ha achọghị ije. Oziọma nke Matiu ga-agụla anyị tata na eze gbaa nnukwu olili wee zie ndị ezi, zie onye ọbụla, mana ụfọdụ achọghị ije. Asị na ụfọdụ jewala onwe ha, jewala n'ụlọ ọrụ. Ụfọdụ ọ bụrụ mba ezinụlọ, ụfọdụ jọs na ọrụ onwe ha. Mana nke kasị nke bụ na ụfọdụ bidoro ịgba aghara na iche okwu na igbu ọchụ. A gwara anyị ụfọdụ jidere ụmụ odibo ndị a gwara ka ha bịa chetara ha maka olili agbọrọ, wee jide ha wee gbuo. Ihe abụkwanụ okwu ka a na-agwa anyị n'ilu, mana anyị na-anya n'elu ụwa anyị nọ n'ime ya, ọ ihe na-ememe ka ọ bụ. Anyị na-anya n'elu ụwa, oku nke Chineke na-agba anyị, oku nke ịchịrị Chineke,
oku nke ịfụnanya, oku nke ịsọpụrụ Chineke na ịsọpụrụ mmadụ ibe anyị, oku nke olili nke alaeze Chineke. Kedu ka anyị si akwado ya? A gwara anyị na ụfọdụ jewara mba ha, ụfọdụ bido iche okwu dị iche iche dịka anyị si afụ n'elu ụwa. Enwere ndị bụ mba ha bụ iche okwu, enwere ndị bụ ndị ogbu ọchụ, ndị na-emebi emebi ụwa nke Chineke kere ọma mma, ndị ọ na-abụ ibe ha na-arahụ ụra ha na-agaghị na-eche ihe ha eme onye ọzọ, ihe ndị na-awụchi ha na-afụ n'elu ụwa. Mana ozi nke Chineke na-agwa anyị na Chineke na-agba anyị olili. Chineke na-agba anyị olili ka anyị na-aza okwu nke Chineke na-agbọ, ka anyị rapụ ikwe ka ihe nke ụwa na-emegharị anyị uche, na-emegharị anyị anya n'ịza ya nwa bụ okwu nke Chineke na-agbakwa n'anyị. Abịazie n'ihe ọgụ nke abụọ nke Pọl degara ndị Filipi. Pọl dị asọ na-echetara anyị na okwu nwa Chineke na-agba anyị na anyị kwesịkwara na ị na-ayọ amara nke Chineke na odudu ya ka anyị wee nwee ike ị na-aza ya nwe oku ọ na-agba anyị. Pọl dị asọ na-echetara anyị na ọ bụsịkwanụ n'ike aka mmadụ, ọ bụsịrọ n'ike aka mmadụ na anyị chọrọ enyemaka nke Chineke na ndọrị nke elu ụwa. Anyị chọrọ enyemaka nke Chineke. Ya ka Pọl ji wee sị na ya onwe ya na ya ga-enwe ike ime ihe niile site na amara nke Chineke bụ onye na-enye ya ike. Site na amara nke Chineke, ụmụnne na Kristi, ana m echekwa na ọ bụ ofu okwu ahụ ka anyị na-ekwu n'ụbọchị tata, na anyị ga-enwe ike ị na-aza okwu Chineke na-agba anyị site n'ike nke Chineke na-enye anyị, site na amara nke Chineke na mgbaziri ya. Ọ dị mkpa rinne. Ya bụ ka anyị na-ayọ n'oge niile maka ya ọba amara na gracia nke Chineke, ka anyị wee nwee ike ị na-alị ya nwabe enugwu nke ụwa anyị nọ n'ime ya, enugwu nke ndị ọnụma na njem nke anyị na-aga, ka anyị wee nwee ike ilute na ya nwa bụ nnukwu olili nke Chineke kwadoro anyị niile site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na-ajị ike niile, onye mere eluigwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, otu nwa Chineke mụrụ na mụ tupu ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, ha mụrụ ya ahụ emeghị eme, ya na Nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgoro n'eluigwe, nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etokodo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Amen. Chineke akwadogola anyị nnukwu olili
ka anyị na-arịọ na amara nke Chineke ka anyị nwee ike ị na-aza oku Chineke na-agba anyị oge niile. maka ndị otu nzukọ Kristi, ka ndị niile kwere na Kristi were otu obi jikọọ ọnụ n'ọsọ okwukwe anyị, ka anyị nweta oke na àjà dị nsọ nke anyị na-achụ tata. Anyị arịọ gị dị nwe anyị maka udo n'ụwa niile, ka mmadụ niile na-ebi n'udo ma ghara ịtụ egwu ihe ọjọọ ọbụla, ka anyị na-emepụta n'omume anyị nkụzi niile nke Jesu Kristi oge niile. Anyị arịọ dị nwe anyị maka mbawanye nke owuwe ihe ubi na mmụọ nke inyere mmadụ ibe anyị aka, ka ndị agụụ na-agụ nweta ihe oriri ga-ezuru ha n'ụbọchị ọbụla, ka ndị ọrụ ugbo nweta ụgwọ ọrụ ga-ezuru ha igbo mkpa ha na ezinụlọ ha. Anyị arịọ gị dị nwe anyị maka ọdịmma nke ahụ na nke mkpụrụ obi, ka ndị niile na-arịa ọrịa nke ahụ na nke mkpụrụ obi, ọkacha ndị ọrịa COVID-19, ka ha nweta ọgwụgwọ nsọ n'aka Chineke bụ onye pụrụ ime ihe niile. Anyị arịọ gị dị nwe anyị maka anyị niile gbakọrọ n'oche nchụaja n'ebe a tata, ka ihe omimi dị nsọ na Eucharistia dị nsọ na-ekpokọta anyị nso na Kristi, ma na-eme ka anyị na-ebi ndị dị asọ. Anyị arịọ gị dị nwe anyị maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na Maachị tata, ndị nwụrụ n'ọrịa COVID-19, mkpụrụ obi ndị nọ na pọgatrị, ka Chineke onye pụrụ ime ihe niile nye ha ezumike ebighị ebi. Anyị arịọ gị dị nwe maka ndị nche ọchịchị n'ụwa niile, ma ọ kacha n'obodo anyị bụ Naịjirịa na n'obodo nke anyị nọ n'ime ya bụ Amerịka, na n'obodo niile, ka Chineke tinye egwu na nsọpụrụ ya n'ime ha. Ya nakwa n'oge a anyị na-atụ anya ịtụnye akwụkwọ ịhọpụtakwa ndị ọchịchị, ka Chineke were aka ya họpụtara anyị ndị ga-eweta udo n'ụwa niile. Anyị arịọ gị dị nwe anyị ebele ime obi ka anyị tiezie mba anyị ndị ọzọ gaa na Jamasị nke ụbọchị tata. Chineke jike niile nna dị ebighị ebi, anyị eburugo mba anyị dị iche iche wee bịa n'ihu gị na-arịọ nchekwaba gị, ngọzi gị, odudu gị na mgbazi gị na ndụ anyị oge ncha site na Kristi onye nwe anyị. Amen. Ugbu a bụ oge onyinye. Kelenu Chukwu, nyenụ ya onyinye ọma, werenụ ihe unu nwere bịa nye Chukwu. Kelenu Chukwu, nyenụ ya onyinye ọma,
yọbanụ ụmụnna m ka aja anyị na-achụbụrụ ị ga-amasị Chukwu nna ji ike niile ịnara anụ. onye nwe anyị nara aja n'aka gị maka oto na ebe aha gị ya na maka ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ gị dị asọ. Amen. Onye nwe anyị biko n'ala onyinye na arịrịọ nke anyị bụ ndị kwerenụ site na aja nke a dị nsọ na ofufe nsọ anyị na-efe gị mee ka anyị bata n'otito nke eluigwe site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ. Anyị kwara gị. Welite n'obi elu. Anyị ewelite gị ya n'ebe gị nwe na anyị nọ. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile na-adị nsọ. Chineke ji ike niile onye dị ụwa tụ ụwa site na Kristi nwere anyị onye site n'obe ya na mbite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe sitekwa na ya zọpụta anyị n'ọkwa dị otito ka anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta ndị nchụaja na n'ọkwa eze mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya ka anyị bụ ndị isi n'ọchịchị gbabata na ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị Nsọ, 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 ozi ebube Chukwu igwe ndị agha. Eluigwe na ala jupụta n'ebube gị. Hozana, Hozana n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onye nwe anyị. Hozana, Hozana n'elu kasị elu. nna anyị dị nsọ ezi sọgide edo m nsọ anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edu ihe n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ wee laa achịcha nye gị ekele na otito ya waa ya nye ya ụmụazụ ya sị nara m nke a rie na ya unu niile nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka ụnụ. Etu ọkwa ka o si mee mgbe anyị chọrọ ndị anyị asị o buru iko mmanya anyakwa gị ekele n'otito bunye ya ụmụazị ya sị nara m nke a ṅụọ na ya unu niile nke a biko nke ọbara m ka ọgba ndụ ọhụụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka ya ụgbọala njọ na-emenụ nke a na ncheta nke m. Chukwu dị Izi n'ụzọ, onye nọ n'ezie, n'obi sakramenti, eji m obi kwere ihe omimi ke nke ka uche mmadụ. nna na ncheta nke ọnwụ na mbetara ọnwụ nke nwa gị anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ekwuru gị na-efe gị anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị ga-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ na cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gọzie popu anyị bụ Francis bishọp anyị bụ Hosea na ndị ofe ọta gị niile chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ
gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị, biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin mara gị ngọzi ndị nke Chukwu, Josef dị nsọ bụ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wekọta ndụ ebe ebe. Ka anyị sokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Amen. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were ebere na nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna. Na anyị nọ n'eluigwe, ka uto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Zọpụta anyị anya ayọgo ose bụ n'ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị ewekwana ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otuto ebebe. Onye nwe anyị Jesu Kristi, ogwe ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, enekwana anya na njọ anyị, kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkwa n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ ịdị ndụ na-achị ebebe. Amen. Udo nke ose bụ gbadoro mgbe niile Dịkwara gị. Fela nwanne gị aka maka ekele nke udo. Udo na ịhụnanya Kristi. Amen. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nye anyị udo, nye anyị udo, nye anyị udo. Lee nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a gbọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Dị nwenụ, etosiro m ka ịbata n'ime ụlọ m, ma kwuo sọsọ okwu na mkpụrụ obi m ga-adịrị. Ka ahụ na ọbara aka isi chekwaba anyị ruo na ndụ ebebe. Amen. Otuto dịrị Jesu. Anyị nwere ọkwa one na one dị mkpa. Tata bụ ụka nke abụọ n'ime ọnwa Ọktoba. Anyị ka na-echetakwara ndị parish anyị na onyinye owuwe ihe ubi nke arọ a
na akwụkwọ parish ka a ga-ekwe oghe maka otu niile na ministry niile, ndị obodo dị iche iche, na ihe ọbụla onye ọbụla ji akwado otu ya ma ọ bụ ministry ya. Anyị na-echetakwazịrị onye ọbụla ka ị na-enye onyinye nke gị ka arụ ka ị dee na memo otu nya zonu gị ma ọ bụ ministry iji ewere akwado. Ọ wụ maka ayịyọ ndị parish anyị yọrọ ụkọchukwu anyị mere eji wee mee ka onyinye owuwe ife ubi nke arọ a wee dịgide wee rue na ngwụcha ọnwa Ọktoba. Anyị na-ekenekwuazị ndị parish anyị ndị niile na-enwe ike apụta esonyere Kristi nọ na Yukaristia dị asọ na mbara ụlọ ụka anyị kwa ụka ọbụla, n'agbanyeghị ihe nhịahụ niile ya na ya so. Ndị na-eso Jesu ma mmiri ọ na-ezo ma anwụ ọ na-awa. Anyị na-ekenekwuazị ndị parish anyị maka nkwado ha niile na ụdị ịtụta ezigbo aro parish ji wee na-aga n'iru. Ọ na-abụ mgbe niile ndị parish anyị kwuru okwu, ụkọchukwu anyị na-ege ntị. Ndị niile sikwazị n'ụlọ na-esonye na ajamasị dị asọ nke parish anyị na-ekenekwuazị unu n'ụzọ pụrụ iche. Anyị na-ayọ ndị dị etu ọ bụrụ na ị nọ na YouTube ichezọkwa na iklik subscribe, ọ bụrụ na iso na Facebook ichezọkwa na iklik like the page. Ọ bụrụ na o sibere gị ike gaa na parish website, ọ ga-adịlụ gị easy ijoin. Dịka anyị si wee fụ parish anyị ji nwayọọ nwayọọ na-emepe n'agbanyeghị ọya ọjọọ nke onye ọbụla na-amara ebe o si wee pụta. Anyị na-echetakwazịrị ndị parish anyị na ndụ okwukwe anyị ama n'azụ maka ihi COVID-19. Ndị nwere ụmụaka a ga-ekubata n'ụlọ ụka, anyị na-ayọ ndị dị otu a ka ha kpọtụrụ ọfịs anyị ma kpọọ parish priest anyị. Ndị nwere ụmụaka a ga-eme baptizim ofu ihe ama. Ndị nwekwe na ụmụaka a ga-akwado maka sakramenti ndị ọzọ dị iche iche, ha mekwua ofu ihe ama. N'aka nke ọzọ, ndị nwekwarụ ndị ezinụlọ ha nwụrụ anwụ ha chọrọ ịkara ụka, ha kpọtụrụ ọfịs parish anyị. Ka anyị na-eme otu a, anyị na-echetakwazịla anyị niile na ọ bụrụ na ị chọọ ikupụta nwa ma ọ na ị chọrọ ịtụ mma na ihe niile anyị ji enye onyinye ka ga-abụ n'ụdị ego wee ganye mgbe anyị ma ụzọ ọya anyị na-eze si wee na-ana. Na-ekpekwazị ekpere ka ọ nabazi ọsịsọ na ọ nọtego aka. Anyị na-echetakwazị ndị parish anyị niile na ndị niile si n'akụkụ ụwa dị iche iche esonyela anyị na teknọlọji ka na-echere anyị aka mgba. Ndị nwere onyinye amara dị iche iche nwere ike inyere anyị aka n'ụdị live streaming na YouTube, live streaming na Facebook, na ịgbanwe information anyị, update information anyị na website. Na ngwụcha, o nwere ọkwa anyị nwetara maka ohere ndị na-achọ ọrụ. Ọ bụ ọrụ Assistant Environmental Compliance Inspector. Ozi gbasara ya bụ ohere maka ndị na-achọ ọrụ anyị etinyego na email group ndị nna ICMO, tinyekwa ya na email group ndị nne ICWO, tinyekwa ya na email group ndị youth. Ndị nwere mkpa ma ndị nwere mkpa dị otu a ndị na-achọ ọrụ nwere ike ịkpọtụrụ ofu onye n'ime ndị nna ma ọ bụ ofu onye n'ime ndị nne ma ofu onye n'ime ndị youth. Ọ ga-enwe ike printzie usoro a ga-eji welu mee apply for the job. Anyị na-ekene n'ụzọ pụrụ iche ndị parish anyị niile, ndị si n'ụlọ were sonye anyị na ajamasị dị asọ taa, ndị pụtakwa na mbara ụlọ ụka anyị n'agbanyeghị anwụ niile a na-acha.
n'ụzọ pụrụ iche anyị na-ekene ndị si n'akụkụ ụwa dị iche iche na-esonyelụ parish anyị na ibunite aha Kristi elu. Anyị na-ekenekwazi ụkọchukwu anyị Fada Jude Umeobi, onye na-ekpokọnata anyị ebe a ụbọchị niile. Otodoli Jesu, oge ịnata olili anyị ga-echetakwazila onye ọbụla ka anyị sonyelu usoro ndị ọshas ga-enye anyị maka ịpụta ịnata olili dị asọ. Ka anyị ya ayịyọ dị nwere anyị ji ume narị ebube eze gị, etu isi were ahụ na ọbara nke kacha nsọ were azụ anyị nri. Biko si otu ahụ mee ka anyị soro rite oke n'ibu Chukwu nke ịbụ site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere n'ụlọ, nọnyekwara gị. ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Misa agwụsịgonu ka anyị naba n'udo. Ekene dịrị Chukwu.